The only freedom mụ na gị na-abụ n'idi na Nigeria bụ anyị nwe inwe ife a na-akpọ revolutionary readers. Naanị Igbo a mụ na gị na-abụ nọ. A reader bụ that na ọ bụ na 2 million bụ salary ya, ọ nata 2 million afọ ya dị contented with it. Ọ bụ na 10 million naira ka ọ natara from Abuja, ya nwere ya rụọ ọrụ the people ọrụ. A reader ga-abụ that na obi mụ na gị na-abụ n'obi, because anyị nwebụrụ social reader n'ala Igbo anyị. Ife anyị nwere n'ala Igbo today we greedy and selfish and self-centered people. Is only politics ga-enye mụ na gị na-abụ freedom na Nigeria. Mụ na gị na-abụ na-asụ asụsụ a na-asụ kịta, ịbụ onye Igbo mbụrụ onye Igbo. Sọsọ politician bụ ihe ga-efree mụ na gị na-abụ na Nigeria. And the area I understand the ife is better for you. Now, somebody posted on this social media, we say that now we are against anybody supporting Nigeria, be you city boys or village boys. As long you are supporting Nigeria, you have no support from us. I'm not from them only Kumakia, but not from group of people anonymous. Now, every day na Biafra, which na many of them Obundoshi. Go because onye ọbụla pụtara na village mmadụ chụsịsịa ndị niile nọ na that village ekpere maka ebo. Onwere ife dị iche gị na ndị bandit, onwere ife dị iche gị na ndị boko, onwere ife dị iche gị na ndị swap. Do you not understand? Ebe ọ bụ that na asị that nọ n'ime ọfịa na unu protect Igbo land. Adịrọkwa m against unu protect Igbo land, mana since afọ unu na-agwa anyị unu protect Igbo land, a na-eme napping na be anyị. A na-atọ ndị mmadụ steady. A na-ejide igwe ndị traditional rulers kpọpụtafa na-apụ ọfa, kpọpụtafa gbanyefa na kamera na-asụfe ike na na-apịafa aka n'isi. Ịghọtago? Some rural area anyị bụzi ada aga ebe afọ aga. Do you understand me? Na maka unu ga-apụta kịta apụta na-agwa anyị that na onye ọna na-asọpọtụ gịnị nwa city boy or city girls and nwere support. Anyị need support unu. Because I want so many of you hide under Biafra agitation. When I costume nuisance and he dị iche iche. Do you understand me? And the go abụ Igbo na-ege m ntị na-eche that no ife ahụ ụmụnne m na gị na-abụ nọ n'ime ọfịa eme ka anyị ga-emegide wee nweta freedom na Nigeria. It means that they are still living in the past. Do you understand me? Ike anyị ka na-akọfusi akụkọ. The only freedom mụ na gị na-abụ n'idi na Nigeria bụ anyị nwe inwe ife a na-akpọ revolutionary readers. Naanị Igbo a mụ na gị na-abụ nọ. A reader bụ that na ọ bụ na 2 million bụ salary ya, ọ nata 2 million afọ ya dị contented with it. Ọ bụ na 10 million naira ka ọ natara from Abuja, ya nwere ya rụọ ọrụ the people ọrụ. A reader ga-abụ that na obi mụ na gị na-abụ n'obi, because anyị nwebụrụ social reader n'ala Igbo anyị. Ife anyị nwere n'ala Igbo today we greedy and selfish and self-centered people. Ndị na-eje ebe ahụ protect their pocket, protect their bere, protect their future and their children. Ọ bụrụ ndị na-eche ka ọ esi were mụ na gị na-abụ na mma. Ịghọtago? Igbo nwekwa akọ iche ị na-eche na a na-awa agbagidele gị egbe. Iche na ọ bụrụ ife abụ akụfọ ka ọ na-akụfusi. Ọ nwere ife ahụ pụtara some of unu anyị na-aghọta ya. Mee nkwa ya na ife ahụ na-agwa gị. A lot of ụmụnne mụ na gị akịta bụ egbe kịta. Some of them onwere every week. At the stars na n'ala Igbo anyị, so many of them na-agba ọsọ, some of them na-ada on daily basis. Ijuo onwe gị maka gentle fa. Gentle iche na gentle ka bụ free guy. Butu ụzọ bụ free man. Nje makeup bụ free man. Etu anyị makiri ya bụ free man. Etu ị nọ kịta ị ga-abata nwa ọpa iwe ka na-agagharị everywhere. Jee eme market, jee Ọka, jee Enugu, jee Port Harcourt, jee ebe ọbụla sọrọ gị, jee ugwu Hausa. Do you understand me? Jee Lagos, jegasị obodo, megasịa travel na si n'ife dị ka Nigeria banye Togo, banye Ghana. Mana two these guys nọ kịta father free, they no go fit do am. They no go fit do am. So many of them are on the run. Do you understand me? But when I sometimes apụta ebe a na-akọwala unu ifu na na-akọfusi aka ọnụ na social media na-akọ ọnụ, akpọrọ gị sabo, akpọrọ gị fada neighborhood, akpọrọ gị agent of zoo. Since ị kọwara ife a kedu progress ị make go? Is only politics ga-esave mụ na gị na-abụ n'ala Igbo. Ọ bụ na ị mara ọmarịkwa ya today, oh na ịda support Nigeria, but all Nigerian politicians kịta ka a na-akpọ kafaje negotiate maka Nnamdi Kanu. Unu enwekwadoro uche? Imagine ebe ndị lawyer niile nọ n'ala Igbo si na aka fa adọrọzi ife gbasara Nigeria.
kedu ihe bụ ya fate? Imagine ebe gọvanọ ọsọ ya nọkọta sị na fa chọrọzi participate na Nigeria. Kedu ka ọ dị ka South East agagharị anyị echigatakwa azụ na 1966 ebe anyị ekporo ndị amị kposasi everywhere because o nwere ife unu ada aghọta na ala Igbo South East ka bụ property Nigeria. Inwe anwa atụwatị ebe anyị ekporo na ndị amị kpochie everywhere yara na-azụzụ afọ enwee coffin and there's nothing you can do. Isi na ị nọ n'ime ọfịa yara abịakwutekwe ndị ana city, you cannot quench them. Ebe ahụ aghọọ ihe dị ka Boronu. Ha, ya dịba.